Mana bishop ebe basilica nga na Igbo anya yesterday. Nya ta ka mbata right? Yesterday enwe basilica. Basilica ebe bishop na ebi anyị gara yesterday. My brother, n'ime basilica I ga for a radio program, fan radio. Iyota. And we advertise ka ha mee line na dia radio. So mgbe bata n'ime ebe a, bụ no n'ime basilica. The bishop. Do you know they went free station in maybe the basilica? Yeah. There is filling station there. The reason how you wrote that filling station, they went scarcity of fuel, or brought my bishop. Because Hanchana a government meeting. Now, bishop, I need 3 degree, don't we are down, we should get one late. Or on a filling station, and I'm fuel. Or you wait to grade the hand. How they maintain hierarchy. Thank you, my brother. They maintain hierarchy, but you are the one feeding them. Because if they allow you to come close to them, you will know that you are the one feeding them. You will see them as both. They will oh, dear God, the second letter King Leopold of Belgium yellow missionaries. That is what is happening. You understand? Now, Basilica Rocharo no, Runye filling station, baby shop and Abafuel. Mana ke nwa bụ nwa mugu na-eju ka tori ego enwe scarcity software park amoto wala banaga imo na bishop no install more than 60,000 liters of fuel ogbaliti iwere so gbe na ebeze ebere ka Jesus nyere ga kana hit egbo na gị mana bishop nwelo ba ana m agwụ no nke mfụrụ nya n'iru Chukwu na aja ani mkpọ nso dolo ọkpa basilica ebara yesterday na one of the stage na Igbo ha rụchara filling station n'ime church n'ime basilica. And aside that high by hand business fence about Benyana from the main parish. Many basilica of Nebanaka church. From ever bishop on Ebi, and ever hang against Mompia Hotel, Haji, Meche business on the same. And they would fence the market in Yana church. They were church in you. Ever in a desire called the Nazonako. I but name about Bishop on Ebi. Bishop on Free Station. Hana planning practical solution to solve their problem. To defend themselves practical. But bishop, pastor, ni na no fa ni ngolo CCTV camera na. Eli mana Jesus na lo kedi ji nwe camera. O mgbada ka ebo. O lo ka to gi. Chori ji ni ni lu gi. Ye je gi no nya France no de ni lu. Ni lu ya ma oro de meji. Ni lu ya. Ni lu ya. E deport go no wa. O dis ni anywhere come am deport go. Victoria and one and why they can never, my beloved sister. How can they criticize government? Why they are more bad than government? If a bishop can install fuel in his basilica, because they did governor. Obolonya banyo onye Enugu state by one of the politicians. Kasi no nyile ego nana. Akwezi go container nyile ego nana. Ega abacha can I recover from Switzerland. So how do you expect them to criticize politicians? Why they are all thief? Nda me politician aka politician will law melo hal. Politician will join all of them. With the law because Riga is Fatampa politician gauge the law of the land to hanchanga. Because sorry, and all their hand is na dabani confuse. They confuse Nigeria children to be so politicians will use the opportunity nearly ego. So here is Mary so unabana again. Justice for Ezeaku. So Etienne Mukba 5 years. This year come there 5 years. Say, but I know you done ngolo. Jesus me no gabije. But only say follows, but only go. Obo na Ezeaku. No ne whatever kono prove I'm wrong. Ono ga tender public apology to Mathias Ezeaku ejofo. Ndị church Nigeria Igbo Mugu Christian ono ga attend. You guys should attend public apology to Mathias Ezeaku ejofo. Ozigbo ndu. Duputem cheme echichi. Cheme ozigbo ndị echi. Cheme ndị na-atụrụ n'azụ na-ego efa moto up and down. Ndị na-asụ n'isi uche okwu asụ n'ogoro prado na-ego efa n'ogoro. Kpọpụta na m chene m echichi, chene m ozigbo ndu. Gbolezi okwu ọtọ. I deserve from me. Risking my life, put my resources. Here those station now cheating when now every week 105,000.
every week. Now enlighten our people on radio. Their seminar. Borrow me for. Bring the evidence and challenge me. Boba yekene kwemon. Kwechi yazelo. Untina ni hamala ka okpata. Malo no mo na gige mezibai. Afa yazina. Chewechi choma. Wetu udo na fa. Omo na gonyi nwoke ayi na-eze agwa na winch. Kota akwa ofuru go na aria gonyi half bag of rice. Ago na agụ ya. Agade nwanya asige no yan na-egbu family gi no. Since a na-eburu ga mmanụ ya na-egbu family gi. Family ga kagodo nke Buhari mma. Mwe ba nshia Buhari aboti isi kita gafe ege mwe tie kwa ozugbo gafe so easy na Nigeria. Mwe government house ashia Buhari chọrọ ịba pa mamba. Ochi ti isi na solo ọkụ kita. Mmadụ neni mụnụ ga-ati enwe isi na solo ọkụ ozugbo. Bayo. Enwe onye na-egbugi. He na-egbugi bad government. Christianity this Nande. Ụkwasị juru kanon. Kachifonu. Ekwenta ya kanọ kwa ebe a. 09068779065 onye afro taka afọ so komgbe busisiela na ihe odo eje mere anyị nọ n'echebe ịmapụta onye igbe tụọ n'oche power for what reason government na-eti anyị church na-eti anyị reverend father buru mmiri ọ na-awụ ụmụnne mmiri ahụ ka ihe mmiri ị chọrọ ewu ya mmiri na-ewuru mmiri bụ na-ewuru mmiri nwere ihe ọzọ na-awụ ihe eji mmiri esi bụ ndị ma were ya sachapụ deti ina ya mmiri ahụ ya na pọtọpọtọ for what pneumonia abakwana ya ịdị na-akwari ya mmiri for sị na ajọ mmụọ gịnị asị gị gosi ya ajọ mmụọ efori anya kidi religion ji dịrị fraud gị nwa nyere m religion nyekwa ministry of justice then bịa na religion egwa m na ngozi ya adịrị onye afro ma kwelu the ministry of justice nye mebịazi abịa egwa m na ọ bụ na m enweghị fact ịtụọ m nga gị wetere m religion belief system wetekwere m law system na ịkwala m tie na belief system isi m na ngozi ga-adịrị m ọ bụ na m ahụrụ ma kwelu nda iberibe kwete enwezi ya ka m si dazi iwe kwalụ mba na law system the same way oyibo wetere ịgwazie m na ọ bụ na m enweghị fact na m eje nga mana ịgwa na ngozi ya adịrị onye enweghị fact ma kwelu yazie na law system si m na nga ya adịrị onye enwere fact ma kweta ịmarizi m ọzọ agaghị m abụ ụzọ ọzọ nke mbụrụ abụ na-atụ m n'ọnụ nwa Chineke agaghị m abụ ụzọ ọzọ nke mbụrụ abụ na-atụ m n'ọnụ ndị n'ugwu niile anyị agaghị abụ ụzọ ọzọ ka anyị bụrụ abụ na-atụ anyị n'ọnụ ụmụ Anambra anyị agaghị abụ ụzọ ọzọ nke anyị bụrụ abụ na-atụ anyị n'ọnụ ụmụ Enugu agaghị m abụ ụzọ ọzọ nke mbụrụ abụ na-atụ m n'ọnụ ndị Imo steeti agaghị m abụ ụzọ ọzọ nke mbụrụ abụ na-atụ m n'ọnụ ndị Abịa niile agaghị m abụ ụzọ ọzọ Ebonyi niile nke anyị bụrụ abụ na-atụ anyị n'ọnụ agaghị m etizi Holy Ghost fire ọzọ nke m tiri eti na-atụ m n'ọnụ nwa Chineke agaghị m abụ ụzọ nke m bụrụ abụ na-atụ m n'ọnụ agaghị m emezi fasting ọzọ nke mere eme wetere m ọsa nwa Chineke agaghị m abụ ụzọ ọzọ nke m bụrụ abụ na-atụ m n'ọnụ agaghị m ekweta na Jizọs na-agwọ ngwụrọ Ezeaku na o mepewo m anya agaghị m ekwezi Jizọs gwọrọ onye isi maka na Ezeaku emepewo m anya nwa Chineke agaghị m abụ ụzọ ọzọ agaghị m ekweta eziokwu asọ ọzọ na Jizọs kpọtere onye nwụrụ anwụ agaghị m ekwezi okwu asọ ọzọ na Jizọs mere onye ogbu ihe okwu atọsina asị reality come out for reality rapụ ụkpasị face you 1+1 bụ 2 as a building engineer
I were ebe kwesị iji 16 mm were 12 mm rụọ ọrụ 10 mm ọ na-ahụ ga-ada ekpete ihe na-ekpe isitere ya na atịkpa. A building ikwesị iji 16 mm wee mee the foundation. I were 10 mm mee the foundation gazie nene were 16 mm kpaa the decking. The house will collapse. All the inform of onye Israel tinyere iron drone na be ya were 16 mm kpaa iron drone dowe. Nyese gị 10 mm gwa gị kpọzie God of Israel ka ọ bịa chekwebe your own village, which means nyanwa the 16 mm mee foundation iron drone. Nyese gị 10 mm ka ya na-akpịa n'oyibo cheating. Ihe na-akpịa bụ gịnị? Cheating. Akụkọ ndị mere gịnị? Ndị eriri. Malụkwa na anyị nwere modern farming system anyị wepụtara o picture na nwantinyere ebe a. Anyị chọrọ inwe a farm estate ebe a na-akọ ugbo ka anyị kọwakwa ndị ọzọ ma plantain ihe ego dịcha n'ọdụ osisi ma izu ezi ma izu ewu ma ịkpa nkịta ịrụta obere turum si ebe ahụ tinye mmadụ dị ya na-akwụ ya ụgwọ ị na-eme farm. Anyị wepụtara ya massive property na Oji River ihe ọ dị na center but isi ọ dị n'etiti ndị Igbo gọgọ na ọ bụghị na o ji edewa n'ime ịkpa no. Kedu ebe our plan? Anyị ga-enwe farm Akubeze farm market there which na ọrụ dị anyị clear che ebe a kata ndị ga-akọ ugbo akọba ugbo ka dịrị onwe ya very fast. Ndị ya akọ ugbo ịkọba mụ akọ ugbo ga-akpọ ebe a. So I clear got some part of it some months ago before we don't make a payment to the community way. You have to go. Or pineapple cake or echo. When you make a coin pineapple nana. You have a step pineapple eba when you fuego. Obalanzo and the Bahamaka. So I gave me international farm market. Eba I worked about 110 plots. The estate only for market. So now able na clear chair by now. One be the man farming. I want with the estate. I was there after. You have to go. But yeah, when we hear Kotanubi, you can bring it to the market and sell. Then I broadcast where mana radio, mana radio, both my radio, both my social media. Then where the farm international market, Oji River. Mandi na-ego ọka, mandi na-ego watermelon, mandi na-ego pawpaw, mandi na-ego and it flows there. So I really offer 600,000 naira per plot. I know that promo. 600,000 per plot. Then from 10 plots, but go big 10 plots, in with 1 plot as promo. Each 10 plots you go attracts 1 plot. For now, I can make promo. I may say in a promo, it will stop. The price will double. Yes. Of course, as an estate, okay, but general fencing. When estate gate is Abatani as a community. Here in Abihaga, Baka, called medical money. This idea of Nikorubona, the Fulani, maybe Siena. Then they got one tenant's house at the pharmacy gave. And when one night go 100 plots, actually, why call now Obidogo structure and 9 yourself a better pharmacy I gave you. Njeba again I will video it and send. So this movement join us. We are working there. Then you start farming. Let's farm. Ego than a farm. I'm telling you. Ezigbo ego than a farming. My brother body will know Jiva. Catch your phone, no more Chinaka.